Good evening, sir. Ị bịa here ma ị ga-adị focus very serious I bring you down. Ị bịa here bịa takụchi eze ahụ I will block you and this is the last chance m na-enye gị here. Don't think I'm joking here. Okay, sir. Wee phone a n'ala ka ebili ọtọ ka ele azụ. Don't be this guy chọọchị again. Tight aghọrọ tight eji eyi asị ị na-awụ ya aghọrọla unu aghọrọla unu ihe unu na-eji eyi asa. Remove that your hand. Tewe aka gị straight. Tewe aka gị straight. Otu ọha ka ji. Tewe aka gị straight. Tight eji emere pant emere boxers. Ọ ghọrọ unu unu normal normal wear. Nwa bingo. Makwala sọwa ọtọ ka ịgba bịa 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 interview onye riri eri ara inwe ịbịa na igosi na ị nwere ị nwere laps takpara atakpa nwa bingo ha na-eji eme inner wear ihe a na-eji eyi ma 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 nsọ nwaanyị nọrọ na nsọ ọ dị ihe a ka ọ ga-eyi yichie nsọ that pad adị tight na ọtọ ya unu ewereli emere mere outer wear were emere outer wear ebela dị interview onye riri eri asụ ara tọ na azụ gị tọ na azụ gị look at ike ga-eyicha seat keke look at look at were reverse bịa were reverse bịa a sị gị were reverse bịa Es, weta ike gị mba ji other side bịa then ike gị akpọcha nkụ icha ihe tiri na koru bịa were phone bịa were phone tight mere for for inner wear unu niile wereli ya mere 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 outer wear nwa bingo ka ọ wụla egbe a sị gị stay there es go back there pụrụ nọrọ nga ahụ pụrụ ndị a tii phone a n'ihu gị tii phone a n'ihu gị nwa bingo werele na anyị abụbụrụ ọkụkọ tii n'anya ị werele na abụbụrụ ọkụkọ nwee ya n'anya anya were aka fụwe that thing remove it na a sị gị were aka fụshie abụbụrụ ọkụkọ ahụ remove it were aka fụshie ya remove it I say remove that abụbụrụ ọkụkọ na remove it nwa bingo remove it Ọ ka sikwara ike. Bishop, ọ ka siri ike. Oya bọkịsị anya gị meme gị interview bọkịsị anya bọkịsị anya onye riri eri nhụ ọchị n'ọnụ gị listen I will remove listen if you think I'm playing with you I will tell you that na otu m nọ na obi adị m mma na bọkịsị anya gị Chineke gba gị ọkụ gị bịa ga-elere m anya na comment nwa bingo n'otu imi ya dị samba you think I'm joking here ka ị hụrụ otu imi gị dị ka switch a na-eji agba ihe ọkụ ị hụrụ otu imi gị dị nnọọ ka switch a na-arịga na wall a na-eji echange change over ọkụ ị chere ngwugwu egwuregwu here mpa gị ọhụrụ akwa imi gị ahụ ha I will remove you here ma eche ọchị here awụ onye riri eri para imi socket switch bịa nga bịa na-ere m bọkịsị anya gị ahụ bọkịsị anya gị ahụ kwa imi ndị human right n'otu ọ dị aha gị Okeke Dike Uchechukwu Winifred. Asị gị bụ anya bụ anya bọkịsị anya gị ị wụ onye ebe Abụ m onye Nimo nke dị na Njikọka Local Government Area of Anambra State. Get out of this place for me. I'm not joking with you. Asị gị bọrọ m anya here. Bụ anya gị ekweghị abụbụrụ ọkụkọ n'anya lee otu nwoke si ahụ gị ebe na n'Imo Uruzu. I ji ụmụ ole? Anụbakwa m di. Ụmụnne gị ọ dị ole? Ofu. Ị gbaala ara mbụ? Mba o. Asị gị bọkasị anya gị this girl, do you think I'm playing here with you? Ị chere m na-egwu egwu ya pọkịcha anya gị? Gịnị ka ị na-arụ? Abụ m a content creator, mobile videographer, and na influence for brands too. So for ndị na-asị na m anụgo di. Asị gị bụ anya gị Chineke agba gị ọkụ talkative. Anyị ji gwa gị that na elu ọ dị ị gara asha di gị okwu. Ị bịara gafe interview gị bịa ịsa comment question ụka. Gị bịa ịsa ndị mmadụ ụka na comment. Iji gwa gị na nwe ịdịghị reserve. Bọkịsị anya gị, bọkịsị anya gị. That means echi adọwa gị vam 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 na online gị pụta bịsara ọnụ gị. Hejama nwaanyị, how you package yourself when you hear something about yourself. Nwa bingo. Bụrụ be ịsha ha okwu. Shamanụ ha okwu. Ọya, shama ha okwu na comment section. Onye eri eri. Bọkịsị anya gị, bọkịsị anya gị. Bọkịsị anya gị. Bịara ịsha okwu. Enwere onye riri eri na family unu? Mba, mba. Enwere. Bọkịsị anya gị. Enwere onye riri eri na family unu? Mba, mba. Enwere. Bọkịsị anya gị. Enwere. Enwere mgbe ị lụburu di? Mba. Ị mụbuole nwa? Mba. Oke ike ọghara gị? Mba. Ị wụ onye oshi? Mba. Abụrụ gị ọnụ? Mba. Mpa gị na mma gị ọ dị ndụ? Mpa m anwụọla, sọ mma m. Chai, ndụ nna ndụ. Ọ wụ agụrụ gburu nna gị? Mba. Ohi ọ dị gị n'ime? Mba. Ị gbaala akwụla mbụ? Mba. Ọtọ gị ọ nọ n'iro? Mba. Otele gị ọ nọ na WhatsApp nwoke? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Achọ m that touch from you. Achọ m that touch from you. Ndị mmadụ sị na ị lụọla di, why iji bịa ya while ị lụọla di ka ị sị m mba na elube di? Abụ m a mobile videographer, so all picture clients m bụ ihe dị na my profile picture. Yeah, my brand, my business account. Ị gbara ajị ike? Ke ihe o mean? Ị gbala ajị ike gị ofu ajị? Ee, agbago m ajị. Ị sị naanị ofu onye tara gị? Aya. Ata gị ji anyụ? Like, ee, ee. Ego enye ele mkpu ị na-eti? Ah, ah, ah. Ebe i si na-watch m? Ọnịcha. Genotype gị? AA. Blood group gị? A plus. Kpọọ phone number gị. 080. Kpọọ phone number gị. 080 37. Ị watchichala ya, ị watchichala ya kwa kwa izuola ike ị watchala ya, mana ị mana ị dị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya ọwara ya agba gị. Ị watchicha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushi eze gị pụọ for what? Subscribe ọ for this place. Chineke agba gị ọkụ. Number gị. 080 37 68 94 63. Ọkwa ị ma na ihe ọbụla m mere nga agaba na social media niile. Ee, yes sir. Ị dị afọ ole? Adị m 25. Tewe phone a n'ala ka ebili ọtọ ka ị lara m azụ. Enweghị space. Were phone a dewe ebe m ga-ahụ gị ọfụma. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe or like ya gị share ya ya. Ọwara ya agba gị. Ị watchịcha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushi eze gị pụọ. For what? Subscribe or for this place Chineke agba gị ọkụ. Bịa laa azụ lacha azụ lacha azụ. Ka iyi ọ napkin. Eh? Mba. Ka iyi ọwụ napkin ọ gị ka m jụwa. Mba, ọ night wear, night wear. Dewe phone ahụ n'ala gị lara m azụ ọfụma m emeghị interview ya. Iyi night wear. Ee. Ee. Iyi night wear bịara m interview. Turn azụ gị. Yipụtacha ya na aka ịhụ na ị mara mma nwaanyị. Ee? Ị nụ ihe m kwuru? Ị gara eyipụtacha ya ka m hụ na ị mara mma nwaanyị. Nwa bingo nwụrụ anwụ ị bịara come on turn your back turn your back Chineke agba gị ọkụ asị gị turn azụ gị look at yipụtacha ya na ị bịala ebe a wee pool emeghe pool party nga emeghe ị bịara interview esh I'm talking to you gị na-achị ọchị I'm talking to you gị na-achị ọchị ara ọ dị gị I said go back and stand well gị bịa ga-eche mụ na gị takochi eze ị bịara nga agbara ọtọ bịa nga bịa gwa m sị ọ night wear ọ night wear nga o yiri gị nga emeghe pool party echi na nwoke hụ gị n'ụzọ na ma ọ hụ gị kpọwa gị akwụla you will not know that no your part of dressing.